Ifeanyi Ubah na-agara gị na-aga gị na-aga gị na-aga gị rapụ gị sheke. Sorry that I have to bring his name. Ifeanyi Ubah na-agara gị na-aga gị na-aga gị rapụ gị ihe ji gị na-agba amụ. Akwa ke m ji akwa ke m. JPAC, ị ga-akpọta dọkịta gị ma kpọta dọkịta m ka enyo gị n'ike ya wụrụ ma anweba amụkwara gị n'ike before JPAC, I will pay you dam any damages ị chọ ka m kwụọ gị, but ọ bụrụ na amụ abara gị n'ike, JPAC, ị ga-akwụ m any amount ka anyị mee ya ka ikpe a bie. Oge eche gị ka ebugo isi. Ifugo kesi. Ifugo kesi. Ka a monitor gị n'ike shiri. Ikwetego? Oge echi ikwetego? Buy the motor, buy motor. I'm not running. I need to talk to my. I need to. I need to talk to my. Why would I run? I need to talk to my. Let me. Let me. Let me. Let me talk to my. Let me use my phone. Where is it? Buy the motor first now. Ogechi, buy motor. Buy motor.